onye mba nọzigo otu n'ọrụ ya rụọ ya gajiela ndị gajiela mgbe everybody ụba na weze metie yemena nwa aya mmanụ bunga ebulebu jaye mekwalu mowe nonu we jaye mekwala ndị Nigeria nonu we jaye meni monuzi denu jaye mekwalu mowe fine me gamnyom nlecham ga-ebiyo anụ birigwana ande sham ga-ade anụ ga-adịyo oche wuru kocha asị m ka ọ nwere mere na ya aya mmanụ shaye mekwalu m owere anya mekwalu m owere n'ọnụ nwe onu dị ije daa onye chegala mụrụ n'ụwa ha ọ ga-enwe uru ọcha agbaghị agba ọma gị chela m mma ga-enwe mma ya echela m aka ụlọ ichela mba dị ga-enwe abịarala go ya ekela m ego ga-agba m gị chela m izu ga-enwe andule Johnson ni wọ́n kọ́ mari mma ọ̀gá bàbá ní ìdájọ́ pẹ́lá ẹjọ́ máa pẹ́lá ọ̀dí ò kájí nígbà kọ́lá respect ìṣẹ̀lẹ̀ sí sọ́kà onye tiẹ̀lẹ̀ tí a mi ga bàbá nínú wa èjì mo yà hàn ká bàbá o. àti máa yé èmi náà àìsúbọ̀ ń dẹ̀jẹ̀ gàlá mi yẹrẹ mma ayé mi pàlà ń dẹ̀jẹ̀ mi gàrí ń dùdà à ń dẹ̀jẹ̀ bọ̀bọ̀ náà yé. Commander NNS Jubilee Korobasi Akwa Ibom State. If you bend down well, you will see a man.
na chukike ọ̀run yẹn mi akọ̀nù o ẹlòwà wọ́n achawo tule ajo nyala nwanne ama nwanne kwatu gamo nwanne marwaria ya rwaria chamichi momo owele ika woro kanne wamo do tige choka akorona ama mperele lo topunu onye jikwa ya jisie ike mmadụ ise ọdịmịjụga ọkpọrọ oche ọbụnimụga ọkpọrọ omenimega ọkpọrọ onye aka ya rị ọcha ababa na nwafe ụlọ ọcha yarịma enyi nwodo achiye ile ọchụmọkụkọ nwana ọkụkọ nwe ọsọ enyi nwodo achiye jajụrụ ya ebe gachi ifu na-ejego ewe ụbana nweze chego ya tụkwala gị chinyere obinala ịkraka chinyerele nwobinala bịa n'ọkwala chinyere chimọgara ịla gị mma pa ono mano mano chinyero binale ababa na chimekele OMD lari omende ya center ya na moto yinyonya jina nkwere yamwe kaja MD CEO Laris Restaurant and Bar number 7 Old Naked Road awe banye jamia kono e banye jango mi juro ijomo boroko kadama larize chicken barbecue kono awe banye jerike kono larize le chimano yare manyiri makwano Larizie nyekwanye mere mma Orindule acharindo miakonu Orindule achegi miakonu Onye tugami Tuga okorono Bana weje beriwa Ababa na wabe kude Kinyerele Acheme na geze Chinyere mwebi na le wankwere kakwanaka Iyonye ji mwokoma Iyonye ji Acheme na geze Managing Director Larize bere mma Ebanye jeri nyere mma Chinyere chimogare lage mma Ababa na nwafe budo chimakoma na chimakoko Enye nwoke chiye chachoro la yiji ile Achumokoko wane wakoko wenwe wasa
fire on the mountain, run, run, run. Oh, walk, walk, walk. Oh, wait, go there.
Imrana disi damage kalake mana disi bam. Imrana disi okoro bebudo. Imrana disi bam. Ogegari je ya toromo do. Imakwala disi bam. Imakwala disi bam. Imrana disi damage kalake mana. Mr. B Aluminium. Imrana disi okoro bebudo. Imrana disi sam. Ogegari je ya toromo do. Imakwala disi bam. Adisi bam onya waka step ya rike from Kenteni. Imakwala disi bam. Imrana disi damage kalake mana disi bam. Professor Imrana disi okoro bebudo. Imrana disi bam. An international education. Toromo do. Onya waka moro disi press. Disi bam kawaka niye okoro mara. Okoro bebudo dere ma. Profi kajara kaja. Baba o. Chief Charlie. Iron. Ade. Tipo wasala gaja o concrete. Colombo. O kwama. Ya fore macho. Okay, giri jadi si bamin neme. Kawa kanye. Papa on George Bauchi. On Hekata. Imrana disi Maro! Sani kola sejogu moko mara. Ezu mokolo bianna magare laga. Ababa na muga cheke dogara be mabo. My koroko wande cheke dogara bige. Ogirije disi Odele gana samoneke ada neja kama. Ine imakwala disi bam. Imakwala disi bam. Imrana disi damage kalake mana disi bam. Imrana disi okoro bebudo. Imrana disi bam. Ogegari je ya toromo. Imakwala disi bam. Imakwala disi bam. Imrana disi damage kalake mana disi bam. Imrana disi okoro bebudo. Imrana disi bam. Ogegari je ya toromo. Imakwala disi bam. Imakwala disi bam. Imrana disi damage kalake mana disi bam. Imrana disi okoro bebudo. Imrana disi bam.